onye ori no Elijah Enugu si na agbara ya eke no Bible mepe ị na-agwa ụmụ bingo Bible mepe wee wọrọ mgbọ oji Bible wọrọ mgbọ mee onye ọma ihe mere asọbụ ụmụ mgbe anụ ma gbabọ ya mgbe egwu a na-ewu ọga ma na-eti ọga m tie egwu ọ tụrụ na oji Bible isi ọga ma tọ n'into tu ọga m eche ayeyo ọga m nụ n'ụda egbe ka ọsọ baa ya ọkpa eji Bible wọrọ mgbe ị na-agwa ụmụ m ugwu ha ma na unu enwere sens ọga ịma ihe meje blame some of you na some of you bụ ezigbo mmadụ na-afụzi these papers ndị konu bụ ezigbo mmadụ na mụ na ndị a bụ kidnappers ndị a bụ ogbu mmadụ mana ha nọ na pattern na-egosi ka ha bụ ndị a nwere ụdị obi ahụ nwere ọga ndị a bụ ndị ori nwa bụ Ezeakuu na-agwa gị with evidence these people bụ ihe ha need bụ your downfall and your money any language na-abụrụ ego these people anaghị anụ maka na enyi nke nọ bụ na-ele eme miracle o nwere miracle o metere onwe ya na o nwere school ọka nkụ school ya ka nkụ everywhere mana pọtụ mana agụruo mana ụgwọ ọmụo miracle niile o megide na-ele o nwere miracle o mere onwe ya na-abụrụ na ọ nata agego wee the practical miracle the whole world enjoying which is wealth nwee bank ya dịbụ n'iru new pass ebe a o nwere bank o nwere school university o nwere na mana port mana Enugu a na-agụta investment onye nwegidere ego nwee bank kedu o ji nwee bank practical mana ọ natara gị nwee bọkpọsa afịa na gị nwa na-ekpere ekpere nwego bank sinso okpewere gị ekpere nwee bank iche na Jizọs nyere ya bank o ego gị ka ọ dịzi too much you create an idea of bank ma ihe mmadụ nwekọta ego nwee bank enje gwa gị na Enugu steeti ba bidoro 419 na Christianity Adam Chukwu na aja na-esikwa Enugu steeti kpọlite ndị na-abọghị ike ndị Enugu Bible the number 1 people bidoro 419 n'ime Christendom 419 4120 ndị Enugu Bible ndị ori to aka aja na isikwe n'Enugu a kpọlitekwa ndị bido bọba ike unu na-eme ekpere unu ji aha Jizọs aba eji m ọbara ya aba eji m ọbara ya aba iji ọbara ya aba ndị Fulani ewelebeghị iji ọbara ya aba agwago ngụ were ya ba bịa na dump mebe ka m were spanner gbuwa gị isi ana m agwa gị ka ị kwete m were na 32 spanner ebe a were ọbara ya bụrụ Bible otu osa afunu mgbe anyị na-ejecha adoration ị na-anata obi ga-esie gị ike na ijego kwata ogbudi Jericho na ajọ mmụọ niile n'obe nna gị adago were ya bịa na dump mebe a bịa gụwara m eji m ọbara ya abịa nta ga-eti isi gị ebe a kom ma mgbụsị ike ime nwụọ n'ọjọọ kpom ọbara eme pem ịchọwa chemist ndị ala ị na-achọ spiritual breakthrough my brother Okechukwu gwabafa ị na-achọ spiritual breakthrough onye ala somebody called oge inwe spiritual problem were that story of spiritual problem napụghị your basic amenities government kwesịrị ịdị na-enye gị your spiritual problem inwe today bụ the basic amenities government supposed to give you that is your spiritual problem having a good road having access to purchase a house enye gị 35 years to pay having access na ịnụ nwaanyị enye gị ego worth 50 million as onye nụrụ nwaanyị Dubai na-eme spiritual problem inwe today bụ na ị nwere ezigbo ụzọ si be nna gị na be Ọnịcha na ọ ga-egbu gị at any moment so ọ bụrụ onye nwe your spiritual problem the spiritual problem inwe today na ọ gị nwe na akpụrụ ụmụaka gị ụgwọ from primary to nursery from nursery to university is not done anywhere in the Western world spiritual problem inwe today na ị nwere health insurance ebe ọ ga-abịa nwe ọya kidney failure gị dey treat gị through your health insurance onye dị na spiritual problem ọya bụ spiritual problem na-eme ndị ojii inwe nego mgbọsi iri nri spiritual rijuo afọ iri ozi nri enwenego mgbọsi gba moto spiritual ichi ije Enugu ba spiritual ka je Enugu nata ana m ajụ gị enwenego mgbọsi nụrụ nwaanyị spiritual na-amụ nwa spiritual ị na-enwe spiritual husband mana enwere spiritual children ntọ ha ribe gị ma ndị kpọrọ nwe ha eze nwaanyị ma ndị dibịa ma ọdọ sti juru everywhere kpọ ha pastor fariwe gị m ugo na enwere spiritual ya ọrụ gị ọrụ mmiri na enwere spiritual problem wefuru unu na-akpaka ego m n'obodo and we must destroy those evil unu bụ evil altar juru na Igbo na-arụ ọrụ gị ọrụ mmiri buru coke na malt jewe na mmiri je wunye mmiri na river na onye na-egwu mmiri ebe na ọfụfa ntọ kpopụ isi nwa ọrụ onwe wee taa bread na ebe n'aka inwe ji mmiri otu aka ndị gboo si eme eze nwaanyị ma ihe bụ eze nwaanyị unu je na-awa ọchị Nollywood si unu na-eme eze nwaanyị ihe a bụ eze nwaanyị ndị gboo mere abịa ebe a na-akọ bullshit
enwe spiritual husband mba mgbe ọ dị 18-19 years a na-agba ya up and down na-eme guy ọma na ya enwe spiritual husband later mgbe ahụ na-etonite dị 18 years ye nwoke gbuo ogbuo oche Holy Ghost fire nwoke kpaa ya ka fire nwoke mee invite bịa be m wahala eji na-agbagote fire ama na ndị ọzọ Chidimma fa na-agbagote yori jee n'anya na agba tọọchụ maka 18 years a ihe niile ka kpụcha ọtọ pimple wevu na arụ ha na-eku ume mgbe ime ọ ga-enwe spiritual ị na head 30 years n'obeji ime ọ ga-enwe spiritual husband inwe ha idea okay na ị ga-eje ekpere ị ga-eje you go pray tire ịnatago ị na-enwe spiritual husband mana ị nwere spiritual children ị mụtakwara ụmụ na mmụọ sọsọ spiritual husband ka a na-enwe ị nwere spiritual aircraft ị nwere spiritual private jet ị nwere spiritual Benz onye mgbu ị na-enwe spiritual husband mgbe a niile gụchara secondary school baa university a na-agwa gị okwu nwoke chụọ gị fire iji ebe nwoke omume gị njọ nwoke na-edeghị ka ori ihe ọ chọrọ iri rapụ gị na ọ na-etugu ma ọmị ọmarịcha ihe ọ chọrọ o detere n'ihe ọ chọrọ iri ike egwu ya ọgbabala onwe every good woman meet nwoke chọrọ ịnụ nwaanyị ọnụba gị by fire by force inwe ha idea ị nwere idea ị na-achọ di Jizọs na-enye di jee nene ma onye London na-eje ekpere nọ na-achọ di anyị rukwe na London anyị achọkwa nwaanyị kpekwe ekpere ka Jizọs nye anyị onye dị 50 years anyị ga-anụ na London mana ụmụ nwaanyị nke anyị na-achọ di 20 years ịnọ 30 years na-asị m na inwe spiritual husband ịma na inwego spiritual husband ọ gajere lụbatakwa di o enwere onye otu anyị nọ Mozambique ọ kpọrọ m na phone last week ọ sị na ya dị 50 years na ya chọrọ nwaanyị rugo 30 years ya anọ na Nigeria ọ bụ na dị serious idele m ozi ọkwa na omege dị mma ọ ọkwa nye gị tiketa na ọrụ nwanne anyị nwoke nke na-enye di nke a na-akpọ bishọp nke a ebe nke a ga m fụrụ mmadụ gwụcha ị ga na-ekwekwu na-asọ mmadụ ọchị si mmadụ achị n'ọchị onye chọọ ọchị bawarịa mba ọ sị na ọ na-enye di ọ gbakwa nye gị di na ibụrụ ọgụ ọ bụ na irugo 35 anaghị chọkwa ya ga-amụta nwa ahụ so bịa na ka nye unu tiketa ọ bụ ọgwa ya bagoro monopause onye ga-amụta nwa ị naghị afụ na ịchọ gị mba monopause ma ụlọ onwe gị nwa be nna gị onye ga-enye gị nke ahụ ana m agwa gị ya ị naghị afụ na ọpọzi 2 years gị baa monopause or 3 years nwanne m nwaanyị jee tụta ime ma ọ ya be nna gị nwa gị nwere ike ịbụ gọvanọ echi we na na-ekwu nwa gị nwere ike ịbụ president tomorrow mmadụ ka eji aga maka na onye mere mistake emego mistake ịbazie monopause mgbe nka gị nwekwa ga-abịa gị nso you go suffer that ihe nwanne na nka ana m agwa gị eziokwu mgbe nka gị imegide ihe a na-azụzugide ihe ajegide ekpere baa monopause nwa virgin mekọtara gị anya bụ usi na Jizọs na-abịa inye gị di na o nyere ha na di ime ihe a baa monopause da reality onweghị two ways about it echeta enwere nke ka na-eme plantain and beans kịta n'iru ebe m echeta mgbe m gbachara bọyị m na-emekwa ọfụma na-achụgharị ya na streeti anyị ebe chụọ ya n'elu chụọ ya na nọ na-eme nọ na-aga ma Deeper Life mgbe ọbụla ọkpa Baịbụl kịta ọka ọnụbeghị o iru echenjigo no eji m na nwaanyị ife iru agbanwebe onye ọbụla eji m ndịgo na nwaanyị ife ya gị iru ya agbanwe dịka Jizọs si gbago Enugwu iru ya agbanwe yes onye ọbụla bụ eji m na nwaanyị kịta iru ya ọgbagogo Enugwu iru ya agbanwego am 36 years na plus ha nwere ya ọkwa obere oge na mme 40 years nwaanyị dị 36 years ọ na-abịara ọsamara mba nwoke chụọ gị ịgbaba nwoke sị gị how are you na the young age gbapụ ọsọ egekwana ya ntị ege na ya ntị na o nwere mgbe gọzi na ụnụ jesi ebe unu na-eje ekpere wọchị gị na-enwe chi Jizọs ya binye gị di enwe God na-abinye gị di enwe God na-enye di enwe God na-enye di nke tikịta bụ ọzọkwa mgbe na-anụ nwaanyị bụ ọmọ ịtọ ọmọ ịnọ iwe onye nnukwu na-akpụrụ ya n'ọnụ ka ụnụ kpọgbuo ihe edochie na second wife unu eburu ya n'isi ụfọdụ n'ime unu bụ ya n'isi anụbere ka ihe niile abụ mata yu edoche n'isi 99% of ihe bụ mata yu edoche n'isi yu edoche bụ ịnụ ha echi niile they will be the third wife. I'm telling you unu bụ ụmụnne m isi mmechi ọnụ more on we love themselves ka atụba ego ka na-agwa ndị ọya na ọkụ Jizọs kpọrọ m na ọkọl gị nwazakwa dị kọl onye iberibe ntọ nke a nne m abụrụ kọl mba nke a nne m gị dọbụrụ kọl
ada akpọm dị okwu a ọ bụrụ chukwu kpọrọ m okwu nke chukwu kpọrọ mgbe igbo love themselves one love weta 500 je gwa onye fibroid then tụwala onye fibroid ọzọ na jizọs ya agwụ ya ọnwụọ eyetago nke a bụ okwu chukwu kpọrọ m ọkụ ya ọ ga-esi abụla onye ọcha alụ fon ị na-eyuzi ọ bụrụ na nna gị rụrụ fon mgbe ị na-eri civilization bụ inye m nye gị ọ bụ eziokwu civilization is all about inye m nye gị onye ọcha wetara fon moto anyị n'anya ndị nna nna nyere ndị Malaysia mkpụrụ awụ ha ji bụrụ ọgaranya taa trade by pattern onye nwa civilization now kedu nke gị nwa 21st century nyere onye ọcha enweghị ekpere what God cannot do does not exist what God cannot do does not exist ekpere akpọ hip otu a ma eme ma ndị Afrịka ma nwere na-eme ha n'isi ndị nwa na-eme what God cannot do does not exist mara ma akwụkwọ bụ ihe a ha na-ehipụ akwụkwọ ụda ihe ozi ya na-anụzi bụ kabash take it receive it alabasio speak into your problem command receive authority receive authority again authority nisi soludo onye haraka ewo je korea je na government house ka soludo ka ndị na-eche soludo were ụtarị pịa baa gị mmiri kewalo ọkpụnọ na mgba ị na-receive authority n'isi gọvanọ steeti gị je government house were authority isi na government house apịanyụlọ gị anya na amara ma breza akụ working authority working authority isi na government house ndị gọọmenti na-ezu che na ha abụghị na-enwero sense ndị gọọmenti na ndị isi ụka che na ha na-ezuzu ha brain gị ka ha ji wee na-anwụ gị ka gọọmenti ahụ sọ ya bụ iti isi gị dị ya refa mọ tank enwelo gọọmenti ahụ nọ n'ala Igbo gị the first thing ị ga-afụ n'iru gọọmenti ahụ aba mọ tank authority mana gị nwa bụ nwa mba nshi efid gogo wit okwu asị obi adịghị mma ị na-enwe anwere working authority ahịa working authority amen na enyi gị na-awụ ọka authority ijego ndị nke si na-agwọ ọgwụ ke were akwa red kechielu gị etinye ntụ na ya si gị jebe na ọgwụ egbe na-agba gị na ọma mba ọ gadịgo kpayu apịa gị ekọdọ gị ntutu ana m agwa gị agwa na mmadụ ịma nna agwa gị ije na nwanne adaezo pụta weta ọgwụ ahụ iji egwota me na mgba gị eke nọ ma mba bịa ka ije police station ede ya ede bịa ka m mee ka gọọmenti sponsọ ọnya because ọ bụ na ọ dịrị gọọmenti supposed to sponsor it onye na-ebe anaghị ha asị m na ọ dịrị mana agbanụbeghị ya eke n'ọfụlụ a na-egbuchichi unu ọgwụ egbe niile a na-enye ụmụ be anyị ebe a bụ ọ na-eme ha aka obi jee ebe ha ekwesịrị ije ha jechezie ya bata nata free inyete na-egwu asị gị na n'ibu ike na alụ ọ gaghị bịa were ya nụ ọkwa na-enu ya enu ma ọ kanye ya akanye bịa ka dụọ eke ma onye lụ eke na Rọshia lụchara ya jekwa ụdọ n'ebe a na-awọri gị ụfọdụ n'ime na-agbagbuo onye ụfọdụ ndị ori ifu ha agbagbuo some of them ife ọgwụ ha nya n'ukwu eke enweta gị nwanne ọdọ gị ntotu onye ori nọ Elija Enugu si na-agbara ya eke nọ baịbụl mepe ị na-agwa ụmụ bingo baịbụl mepe wee wọrụ mgbọ oji baịbụl wọrụ mgbọ mee onye ọma ihe mere asọbụ mgbe anụ ma gbabọ ya mgbe egwu a na-ewu ọga ma na-eti ọga m tie egwu ọ tụrụ n'oji baịbụl isi ọga ma atọ n'intotu ọga m eche ayeye ọga m nụ n'ụda egbe